ojii ejidego ofu nwoke na Ikorodu Lagos onye nke na-akpọrọ ụmụ ya ndị nwaanyị abụọ wee laba ụra wee dinaa ha. Gerezianụ okwu na-eso akụkọ. Ndị uwe ojii anwụdele otu nwoke onye nke a maara dịka Terry Ikechukwu Iheme, onye nke dị afọ 40, onye nke na-eme akparamagwa ọjọọ site na ịkpọrọ ụmụ ya ndị nwaanyị abụọ ndị nke na-erubeghị ihe eji nwaanyị eme wee laba wee dinaa ha. Ha jidere ya n'ụlọ ụka n'ụbọchị Sọnde n'abalị 12 n'ime ọnwa Jenụwarị n'afọ 2020. Dịka ha jụchara ya ajụjụ ozugbo, ha wee kpọpụ ya n'ụlọ ikpe nke dị na Lagos Ikorodu Magistrate Court ka ndị ọkaikpe wee leba ya bụ ikpe anya. Dịka ndị ọkaikpe lebachara ya bụ ikpe anya, ha wee sị na a ga-amanye okwu a ọnụ ọzọ ma ọnwa Febụwarị gbaa abalị 19. Ana m ejizi ohere a na-agwa ndị nne na nna, ọkachasị njọ ndị nne, ka ha lebara ụmụ ha ndị nke nwaanyị anya nke ukwuu n'ihi na ụdị ihe na-emezi ugbu a dị njọ. Igbo ndị ọma na-ege ntị, ọ ka bụkwa na Salem TV. Ndewonu.